eze felo agọnahụgokwa na ichie Million okotori igba ndị be abịakwanụ ka unu nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ na sinsi anụ wee jidecha idepure idesho onye nke bụkwa n'ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ onye nke na-enyi ndị mmadụ na ndụ na-egbugufe egbu onye ji ndị mmadụ wee na-eme foundation nke bụzi na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na si jekwa na nke eze felo na oyi ya nwoke na ọ bụ na fana abụ na anyị ịma na fana abụ na-egwunye n'ofu akpa na si jee na nke eze felo ka ama na ya afụkwa ndị fa gburu na ndụ ka ama na ya afụ ndị enyiri na ndụ ebe ahụ na onye nke bụ ichie Million na-abịara ya mmemme na oyi ya nwoke na-asị na si gosi m oyiwu ka m gwakwanụ gị onye ịbụ onye ka ya bụ ife onyonyo na-efegharị n'ihu akwụkwọ nke bụzi na onye nke bụkwa na eze felo na egwu na-atụzi ya nke bụ na ọdụ ka ọbara mgbani elu ya ọ na-agbagozi agbago na-agbada agbada na ọ ha alahụzikwa ụlọ ọfụma na uche ya bụkwa na-enwere ike ekwukata ife anụnwa ndị yutu amakpute na biya wee kwagasịrị ife niile dị na biya unu mana oke itedobe onye akalili oke itedo na be akwa ọkụkọ tiwara akị n'ọba nke bụzi na ọ pụtara n'ihu akwụkwọ nke a ka a na-asị na oke ọkpa kwagokwa na ugboro na-abụ ka otu ugboro ka ugboro ịtọ onye nwanụ wee gọnahụ chi ya na onye nke bụzikwa eze felo agọnahụgokwa na oyi ya nwoke jelu na mmemme ya wee na-etu ya ego na-etu unu fụ egwu a na-agụ na mmemme anụnwa fụ ka esi etu ichie Million afa ya unu ya achịgide ọchị amazi m nke bụ na ọgọnahụziri oyi ya nwoke ọ maka na-asịzi na oyi ya nwoke nyiri mmadụ na ndụ na-ejidere ya ka o gburu mmadụ nke bụ na okeke Okafọ Okonkwọ Okorie na afa ncha niile agọnahụgokwa na ichie Million ọkwọ ndị anụfana ya na-erikọ na-aṅụkọ oruzie mgbe ife merụ ọkwa ya ka a na-asị na ife mee ka ihe eji wee mara onye bụ oyiwu onwe ezikwa otu mkpụrụ onye dibịa n'obodo faba Eziagụ kwetaziri na ọmakwa na onye nke a na-akpọ idepure idecho onye ọbụla akwakwa n'aka ka pilot kwụọ ọkpa ka ndị nwa bịakwanụ ka unu gere ife eze felo kwuru na ọdụkwa ka ụjọ ojizie n'ahụ amam nke bụzi na ndị dibịa na-aza oke afa na-egbu nwa nkịta ejefa burucha oke afa na-aza amazim nke bụ na alụsị anụnwafa na-egburu ma ọbara na-egburu ewu na-egburu efi na-egburu ọkụkọ na-egburu mmadụ na-egburi ọbara dị iche iche ọ bụzie na ifecha imefa na nya bụ alụsị ya agwafa na ife na-achọ imefa ka onye ahụ werukwo n'oge rie mba ọsọ nke bụzi na alụsị nwa ekechiri ya anya nke bụ na ọya na onye na-efe ya na-egburi ya nta na-egburi ya imo ọnọrụ ntu anụnwa aga aka agara ya bịa m onye ka ọ chọzi ka ọ na-enye ya nri unu afọ na ife unu na-efe na ọdọkwa ka m unu na-agwa ya nke bụ eziokwu ka onye nwa na-atịrị ụnụ atị ama akwụkwọ m bịakwanụ ka unu gee ife eze felo kwu n'ọdụkwa ka egwu ejie na ahụ ka o si ekwu okwu anụnwa okotori igba ọtọ ya emekwanụ na nke ikpeazụ ka ọ maka na ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na eze felo na ọjọkwọrọ njọ wee karịa idepure idesho na ọjọrọ njọ wee karịa ichie Million nke bụzi na ya bụ ife na obiri gbogbo na-amazikwa na ya n'ahụ si mee investigeshọn ọfụma aka m dịrị ya ebe ihe a na-emekwe onye na-arụ arụrụ ala si mee ya mgbe eze felo si mekwe investigeshọn ọfụma adịchi ejikwana anya ofu wee mee investigeshọn chijikwara eziokwu wee mmepe ya na mmadụ bịara mmemme na be mmadụ na 2023 mbịa kenee ya ọ mmadụ bịa na be mma nkenezi the person amamonye ọ bụ mbịa kene ya na nwunye ya na ya so bịa na be m ihe wee tinye na social media si na my best friend which guy best friend o wee ka best friend dị ga-esi wee dị mụ na mmadụ ga-esi wee dị na mma mụ na ya na-aba ada ewe kọl mụ na ya na-aba ada afụ amaghị m onye ọ bụ afụrụbeghị ya from 2023 up to today nọ